n'obi o si n'omenala anyị agbakọta egwu otokwuru anyị na omenala bekee ịma ndị Igbo anyị bụ abịa asụsụ ala amụtara amụta anyị hapụgo nke anyị eji mụọ anyị o mere ma abịarazi anyị lebe ba asụ asụsụ ndewodo o mere ma ọkwango na ịna jisikwa na ike o Chineke nọnyere unu ndewo ndị Igbo biko nwere chọrọ ịdị unu o nwere chọrọ ka onye ọbụla mara mgbe a sị na language ihe ọbụla Chineke nyere gị bụ okwu gị excuse me it doesn't matter how it speaks o nwere chọrọ ịdị onye ọbụla nọ here onye na-akwụkwọ ike ịgwa m ya na-akpọ na okwu Igbo backyard nwa n'ebe many words for it, right? Good. Backyard, many ohota, otilubu, obidi, umaya, mbidi, see, mbidi. Arrange my case. You won't get you. Oh, that got zero. Thank you. Follow me.
men. At this point, we're going to cut the English colonel. Amanu ki ọba echiche ekoeko, so ọba echiche koreko. Bikonu, ndem unu ga-ana ya ọdụ o. Bikonu unu ga-ana ya ọdụ ka awa ọjị bekee. Amanu ma ọba echiche ekoeko, so ọba echiche koreko. Nke ndị bekee bikonu. Oru akwa ndị na-eme ihe bịa wụọ ọjị ha ọjị bekee. Nke ndị bekee na-akpọ keeki. A na-aga ịwa keeki. Biko anyị agala ịwa echiche ọtọ. Biko ndị ọbụla lee anya. Nne, ịma ihe ọhịa ndị inyom ọgụ dị aka ma ha bịa awa ya. All right, Mazi Kanenna, unu chọrọ witness, which I may have straight. May have straight, right? Okay. All right. I know that this household is a God-fearing household. Therefore, we're going to call this cake by spelling Jesus. Are you in agreement? Okay. So, Jesus has how many letters? 5, right? Yeah. Okay. At the end, which is S, you will cut the cake. So we're going to start with